Okay, osetikwenu. Osetigokwanụ taa. Anyị ga-ekwuchara nwaja ya okwu, anyị ga-ekwuchara nwa obere okwu, mana tupu anyị ebido, anyị ga-ekene enu, kene anị, kene egwu, kene ibe, kene oke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ụmụaka, kene ụmụ okenye, kene nwoke, kene nwaanyị. Anyị na-etinye ka mkpu, anyị bịara ka John the Baptist ịmana anyị ga na-eji ihe ndị be anyị ma na ihe ha ma kịta wee na-akọwara ha, because ọ bụ so ofu ụzọ esi aba ka esi apụ. Unu aghọtago? So onye kene gị enu, kene anị, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene nne, kene nna. Anyị anaghị ekpe ekpere maka ndị mbụ ka ha mezina ọfụma, ọ ka ha nwụọ, ka ha pụọ, ịgbago ka ndị ụka si ekpe. Mba, anyị abụghị anụta agbọghọ achụpụ agadi. Enwere ihe anyị chọrọ ịgwa ụrụ, ihe anyị chọrọ ikwu taa, maka na otu anyị si ekwu maka ọdịda anyị ga-eme ihe anyị ga-eme. Enwere ike ndị be anyị enwere ndị na-aka aghọtabeghị, maka o nwere ajụ ndị mmadụ na-ajụgasị m n'ime na ebe a na-akpọ inbox. So ọya ka a na-ekwu, achọrọ m ka m kwuo ụmụ obere okwu, mana a ga-enwe dị okwu ihe ndị bekee na-akpọ target. Atageti ụmụ okwu ewee kwuo ya, maka enwere ka mbi tupu m na-ebidogodo okwu a, enwere ihe m chọrọ ikwu. Achọrọ m ịjụ ndị be anyị ajụjụ. Kedu ọkwa sị na kedu ka mmadụ, onye Chukwu kere eke n'ụwa, mmadụ mere gị ihe ọjọọ? Akwa ajụjụ ka m chọrọ ịjụ ha tupu m bido. Mmadụ mere gị ihe ọjọọ, isi Chukwu ya strike onye ahụ dead. Ọ bụrụ na Chukwu strike onye ahụ dead, ka onye gburu the person. Ọ bụrụ na Chukwu strike ya onye ahụ ị na-ekpe ekpere, ya strike ya dead na o mere gị ihe ọjọọ, ọ bụrụ na Chukwu strike onye ahụ dead, ka onye gburu ya. Nke ahụ bụ ajụjụ, adịbazi ụbọchị ọzọ. Enwekwara ihe ọzọ m dekwere taa na igwe okwu ndị bekee a na-akpọ Facebook. Agwara m ndị be anyị ọjị na mmanya ọkụ. Mmanya ọkụ uzie shinap ka a na-akpọ ya na bekee. Shinap ọ bụ asụsụ Igbo? Ewetara m ụnụ mmanya a na-akpọ palm wine. Mma akọwara ụnụ ihe palm wine taa, kọwara ụnụ ihe crude oil taa. Ịma na ihe mere anyị, ana m egwu ụnụ na ihe mere anyị ọdịnala iwe philosophy ka m si ekwu. And this philosophy is a generation something, is a generational fight. Every generation you must bring new one, attach with the old one to move forward. Ọ ka esi eme. Mana anyị bụ itibọrịbọ, enweghị nke anyị ma. So anyị chekwa na ọ bụ ihe mbụ, ọ bụ ihe no, it's your responsibility to move forward. Ọ bụ na ọ bụghị ya, kịta na ịma ha about the past. How can future know about you? How can future know about you if you don't know about the past? So you have to take it from there. Wete nke ahụ ha ji adịkwa ya nke this one na to give it ndị na-abịa abịa. Ụnụ aghọtago? Kịta edere m maka ọjị. Ndị na-eje ụka, agwara m ụnụ na agara m seminarị, ọ bụghị egwuregwu. Ndị na-eje ụka bịa na-agwa m, ụnụ ama na ndị sista na-eghe datin fada ji n'aka na-akpọ blessed sacrament. Ụnụ ama na a na-eghe na sakristi. You don't know, maybe you don't know. Mụnwa m gaga seminarị, mana ndị sista na-eghe datin, ha na-eghe ya, a na-eghe ya eghe. The wine ị na-aṅụ there is exported from Rome for economic benefit. The wine ị na-aṅụ a na-eme export from Rome to you. Ọwụ free of charge. So maka mgbe a na-ekwu kedu ka mmadụ ga-esi arụ na ana Igbo mmanya blood, ko blood. Ọ blood mere na ị na-aga ije, ị na-eku ume, ị na-eme ihe niile. Ọ blood. So kedu ihe, ọ bụghị coincidence na Igbo land enwere crude oil. Ụnụ amaghị crude oil taa ka mma agwa ụnụ. Kedu ihe mere ihe ọbụla a na-eme n'ụwa e na-emuvu na crude oil ka eji eme ya? Every engine without crude oil ọ gaghị emove. Every motor a na-anya without crude oil ọ gaghị emove. Crude oil with the blood of the earth. Crude oil with the blood of the earth. All the same way the palm wine dị to the tree. Why ndị Bible ji wee sị gị na mgbe Jizọs bịara Jerusalem na ọ bụ okporo ngwọ ka a tụwara ya? Ọkwa pantry ọmụkwuru ya. Bịa ọ bụ ndị na-akpọ m na mmadụ fon na-emebisiri mmadụ ihe a na-eme eme. So wa dị hapụrụ ha ndị ọchọ ngala oko
ekwube ha n'okwu ha kpọwa fon mgbe atị nsị a na ebe a nwekwaghị kpọrọ kọl abata ebe ahụ ozugbo akpọwa kọl. So ihe a na-ekwu bụ ọkwa ihe a na-achọ ka ihe a na-ekwu pụọ m n'isi ịghọtago. Ihe a na-ekwu bụ na ọmụ nwere ihe ọ pụtara, ọmụ nwere ihe ọ pụtara, mana ndị be anyị na-ebugharị ọmụ Palm Sunday a na-agbagharị ị na-ebugharị ọmụ ichewuzie na ọdịse ma ọmụ iji ọ bụ ebe ahụ ka dị nkwụ enu na ngwa enu si apụta. ihe ọwụ mmụọ na-eme ke up ihe ịlakị bụ common sense ịghọtago. Now ebe ọ bụ na ọmụ ka iji eje Palm Sunday, kedu ihe Palm Sunday? How come iji ọmụ eje Palm Sunday oruzie mgbe a ga-aṅụzi the ọbara of the ọmụ iburu chinapụ buru wine, intoxicated wine hapụzie because the wine emeghị refined already, it has been refined, so the mineral adịghịzi there is no vitamin there anymore. But nkwụ enu nothing refined, all the blood of the nkwụ enu ka ị na-aṅụ. Ọkwa afara asị gị nara nụ nke a ṅụọ ọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, ọ bụghị m kwurie. So how come ị ga-eje buruzie wine, refined wine, chemical wine, intoxicated wine na-aṅụ? Ngwa ụnụ ọkwa okwu mmadụ kwuru n'ọnụ, ọ bụghị mmadụ na-emeke up. Kama ihe mere nụbara things change go for economic benefit. Ndị oche change this thing maka ọfụ na umugu o change all those things because he cannot, it is capable of challenging those ideas. How ka mmadụ ga-esi Rome wee sendiere gị mmanya na your land for you to celebrate? Ihe anyị na-eme sacrifice, ọ sị gị na-emenụ nke a na ncheta nke m, so ị ga-use anything equivalent to venerate God. Ihe a na-ekwu about venerating the God, ka ị ga-esi eji mmanya ebute na Rome na venerate God n'Igbo land? How? Shinapụ ebutere from ke ha na-akpa from Scotland wee na-venerate God n'Igbo land. My brothers and sisters, common sense adịghị common. ịṅụrụ wine n'ime chọọchị, wine ị gaghị aṅụ pan wine n'ime chọọchị. Why? Ka ihe mere? What happened? Why? If you can drink wine in church, why can't you drink pan wine in church? So if you want to ban all, ban all. Ị gaghị aṅụ nke i butere m from that, ị nyere m for free. You brought it here and sell it. Ị na-eme m expect ka m buru ya na-spend your money, na-eme gị rich, na-eme our people poor. You condemn my own, I condemn your own. Palm wine is the best because onweghị intoxicated something n'ime ya. There is none. Common sense is there. Palm wine adịghị intoxicated, wine is intoxicated. Anọ m ebe I know how they do the wine. Ama m ka esi arụ wine, you don't know. I know how they do, it's intoxicated. It's a virus. It's a virus. Palm wine is natural. It's a blood. Oh, blood, is a blood of the tree. Blood of the tree ka na-agwa gị. So ịṅụọ ya ọ na-enye gị something. It gives you something. It gives you energy. It's palm wine, is natural. But wine and whiskey and chinapụ, all those things destroy your organs. It destroy your organs everywhere. Abute na church ị na-aṅụ. Si na ekpere Jesus. The sacrament a na-ekwu okwu, that blessed sacrament, that ndị sister they fry it in the sacristy. Sister fry it. Nothing but ọjị. The kola nut, go Google it. Google kola nut. Go and Google kola nut. I'm not telling you. Go and Google kola nut. You see the meaning. So, who is fooling who? You get a chop one. Whenever you chop one and the wine you preserve for almost 1 year. Come here and tell me you want to venerate God. Telling me venerating God with this nonsense. Oji, the kola. Oji is a living entity. Kola nut is a spiritual living entity. If you don't know, go and do your own research. It's a living entity. So before our ancestors bring kola nut, how come all of a sudden the palm wine in Igbo land, the kola nut in Igbo land, the crude oil in Igbo land? This is not coincidence. It is not coincidence. No. Don't tell me nonsense. You have no coincidence. There is a reason for everything. Nature is the mother and we are the mother nature. Everywhere everything is, there must be a reason for nature to put it there. Ebe ọ bụ na enwere crude oil, nni na-eme ebe ahụ, they grow food very well. Anywhere there is crude oil, there is surplus of food. There must be, because it's the vitamin, it's the blood that run the veins. Simple as ABCD. Nothing more, nothing less. Omu nwere reason why Omu is green and yellow. Check, go and look any energy from NEPA or from any electrical power plant. Any wire that goes out from that this thing. Omu green and yellow.
onye they give red, nothing like white in color. Forget about this nonsense. Consciousness and subconscious is black and red. Nothing to do with white and no. Red is the conscious, and the green and the yellow. Now them brought the light to you. Then when the light shine, it's become red. Every bulb electricity is red because it's burning the carbon, not white. White is the paint. The bulb has been painted. That's why I have white. Because if you are burning carbon, you are burning carbon. Light is carbon. Red, pump and play. Nothing more, nothing less. That's a subconscious white. White what? There is nothing like white in color. Nothing. So it's about black and red. And the flag of Biafra is black and red. Yellow is the sun. So what happened? Yellow came to overpower the subconscious mind. That's why white people tell you about this thing, then tell you you are black people, you don't think. Because they know you are in subconscious. You are not conscious. Simple as AB. They use science against you and then put it into their languages and use it against yourself. You don't even know. They use those languages every day. But you don't know what they mean because you might have about symbols, you don't know about colors. You don't know. Even our ancestors, when the British, our ancestors invented the masquerade. You use the language every day. This guy masqueraded in face. Masqueraded his face. Asobadi kanya, ekpuru nkata na ihu gwa ya okwu. You might hear masquerade mean you can never know. That something is happening in your land. They masqueraded as Ndi Igbo, dealing with us. That is what they are telling you indirectly. But you can never know because you don't think. That there is masquerade in this land. They masqueraded and dealing with us because they masquerade name. Okpuru nkata n'ihu, opia umunne ya otari. Chụọ ndị mmadụ ọsọ. Your brother. Mana okpuruziri mmọnwụ na art strange. That is a mystical message. I'm made the code here. But I use it as culture. But I am able to understand the hidden knowledge in it. You see? Oh, here this is just only one thing. Just 1 out of 100. Omu is light. Omu is divine. But in a Omu, you might hear Omu meaning green and yellow. Any wire Obu Frusina from power plant where pota, the color must be green and yellow. Simple as ABCD. Then once the lights come, ocha red. Because onyangwa, but the energy now vibrate. Onyangwa, but the energy na bute the hot, bute the oko, which is the red we born. Onyangwa mere ndị British ekwe ha nyono Biafra. Oguna. Because how am the color? How am different green, red and yellow? How am the color? They know how am ihe ojuku onye otu ha. Una aghọtago? Na una amaghị ihe a na-akọ. Ịghọta? Nwanne hapụgodi nke ọnwụ bụ language ka ọ bụ. Ọnwụ is a language. Ka a na-ekwugodi nke dị ndụ. Ịghọtago? Ọnwụ bụ just a definition of something that happened within the physical realm. Ọ bụghị about onwe ihe meaning for the spiritual. Ịghọta? So in spirit ihe nwere subconscious and aware and unawareness. Black meaning unaware. Ị dịghị aware because ịgbanyụ ha n'ọkụ ihe ha afụzi ụzọ. Ịgbanye ọkụ ife ụzọ. Ọkwa ya bụ just practical science. So the yellow bịara ka onye light ka onye ọkụ. That's why you say rising sword with yellow. But ndị na-ebugharị flag ha amaghị omen. Oh, Black Biafra is the power of Africa. But inye asịzie gị mee interpret, ị gaghị emenwe interpret. But n'isi gị ọ na-adịghị ka enwe ihe na-eme. But ị ga interpretation, common interpretation eme. Nsogbu adịghị nke ahụ buru gaa. So ihe a na-achọkwa ikwu ọzọkwa bụ na ndị nna nna anyị ha ihe niile anyị chọrọ n'ụwa ha merie code. But ịgbago the code ye bụ only few. O nwere ihe m gwara unu mbọsị mbụ about this sacrifice. E nwere ihe a na-ewepụ n'anụ befe eribe. Ọ bụghị onye ọbụla ga-emenwu the sacrifice. Ọ bụghị onye ọbụla. You got to go. So o nwere somebody, o nwere ndị ọbụ akara aka ha the priesthood. Ọ ha nwa, e nwere ihe ha ga-ekwu. You got to go befe egbu anụ. E nwere ihe ha ga-eme befe egbu because ị na-ewepụ ndụ. Ị na-ewepụ ndụ. Ndụ ka ị na-ewepụ. So ọ bụrụ na ikwughị ihe ahụ, these people will avenge. They will avenge. Because of a spirit, they must avenge. Ị gaghị apụta na ọ bụrụ ọkụkọ mapụ ya isi na-akọgheri. No, anaghị eme otu ahụ. O nwere ndị ọwa aka ọrụ ha ibe ya.
1492 mgbe ndị Jewish bịara na our land, them brought nonsense. Ndị British 1900 brought nonsense. Ọ bụ ihe abụcha ihe anyị mere today as our culture and tradition. We na scare our people away. Na scare our people away for nothing sake. Ajụọ gị ihe mere ndị Igbo ji agba ọsọ na our tradition, you don't know. You did it, you cause it. Because ịma ihe ị na-eme, you don't have sense. You don't know what you are doing. Ịma ihe ị na-eme. You got to go. So nwanne ihe abụghị about competition or black is elegance or elegance. We are talking about color symbol. We are talking about color symbol. Nwa na-agbanyụ ọkụ ga-afụ ụzọ. Off your light inside your room if you can see light there. Oh, if you off the light in your room at night, will you see road? If sun stop, if sun apụta, you see eclipse. There will be darkness everywhere. Simple as ABCD. Black being subconscious not the inside. Consciousness inside. Outside. You will put it outside or light. You got to go. So everything is in your hand. God gave you everything. Every power is a man's hand. Every power. But can you decode them? As simple as ABCD. All we hear nanagi moduru na ordinary so that you can have the information to decode them, to give them to the public. You decode in your public, you will make educational system so that your people will be wise and intelligent. Because the life we live is being tricked. We are under control. It's matrix. So if you don't think, those who think will control your brain. And once you control your brain, you become a fool. You don't believe it. You got time? So you about it. All about here na-ekwu ihe na-eme. Mgbe anyị pụtara na-ekwu maka ọdịnala, ọ bụghị na o nwere ndị anyị kpọrọ asị ma ọ bụ na enwere ndị anyị na-achọ nwanne. Mana if you proudly were ihe iberibe bịa were ihe na-eme intimidate, we cannot accept it. anyị agaghị eme ya. Ịgotago, ọ bụrụ na ị maghị about omenala, my friend, go and sit down. Don't talk nonsense. If you know about omenala, no problem. Ọ bụkwa na ị chọrọ ime omenala, mara ka esi eme ya. Ọ bụ responsibility of everybody to bụ onye omenala. Ị kwesịghị ime ka nzu. It's not your problem. Ọ bụghị your responsibility to know. O nwere ndị ọ bụ akara aka, ha nwere ndị ọ bụ the priesthood. All priesthood, those special ones know all those things. You are a common man. So you respect the law of the land. As ihe a bụ ihe a na-asọ asọ, ihe a anaghị asọ asọ, you avoid them. You go on your own life. Ihe ọ bụla ị chọrọ ime na-emere onwe gị. As long as na ị na-akwanye ugwu, na-akwado iwu ofu obodo a. Nobody, onweghị onye si ga-eme na ebe ọbụla. Ị kwesịghị ịma ka esi achụ aja. Ị kwesịghị ịma ka esi egbu ọkụkọ. Ị kwesịghị ịma because onweghị ihe ọ nwere ime with you. So ihe anyị ma bụ debe iwu obodo a. Were nke Chukwu nye Chukwu, were nke Siza nye Siza. Your life go on. Pump and play. So iwu ọ bụ onye acha ọdịnala, a na-ekwu ọdịnala omenala Igbo, iti mmọnwụ nwere ihe ọ ya ka jisi na ọ ga-adị n'aka ndị specialist. Mana nke a ụzọ onye pụta sị ọma na mmọnwụ, oburu mmọnwụ na-akpagharị. Ma ihe o meaniri. Mmọnwụ a na-ezi unu ozi, they are sending you message na anị unu adịghị mma, na enwere ndị kpuchiri ihu. Ọkwasị na wolf in a goat, or should goat in a wolf effect ka onye na-akpa ya. Na nkịta wolf gboro ihu bush. Ọkwa ihe egosichara unu na mask there. Then show you every mask, all the whole different animal mask. Ekpurucha ya na-eme mmọnwụ. Mana unu amaghazi na ihe mmọnwụ a bụ na ọ na-agwa unu okwu, o sending you message. Then put it into the culture and tradition so that ka ọ dịrị na-eje ka our unborn children mara ihe na-eme. So ka anyị nwee ike ịrụgharị obodo anyị. Ndị be anyị were as culture bụrụ na-akpagharị. Enweghị onye si ebe, enweghị onye si na-etiri mmọnwụ, mana ihe a na-ekwu bụ ka ị mata ihe a na-akọwa na a na-ezi unu ozi ebe ahụ. Na-aghọtago? So ọ bụghị a na-ekwu maka ọtọsị ihe ndị be anyị ma ekwu ha n'ọdịnala asị ihe ọjọọ. Power is not evil. Evil is what did you do with the power? That is evil. What have you done with the power? That is evil. Ọ bụghị what is power. Power is there already. Ịpụta everyday kpọrọ mami wọta iyi, kpọrọ ancestor gị, kpọrọ everybody. Ịpụtakwa ịkpọrọ ikurukwe mmiri nwekwa mami wọta, mami bi na power in the river, ihe na-akpọ iyi, the mother of the river. That ihe na-akpọ iyi ahụ ọ bụ na ịma ha ka m gwazie gị. Mana imechakwa ikuru dị mmiri ṅụọ. Wolf in sheep clothing, my brother. Ọ ya bụ mmọnwụ n'oyibo. Ha sị gị na this man is masquerading his face. Ọkwa oyibo masquerading his face.
ọ sị gị na ọ kọvara ihu ya wee na-eme ihe ọjọọ. Ọkwa ihe kwuru. So yeah, I'm not making it up. So achọrọ m ka I'm interpreting some of this hidden knowledge for you ka unu ghọta ihe o meniri. Ịghọtara? So in fact ọdịnala ya mbabi ọ dị ka ya na-egbuzi oge too much. Ọrụgo mgbe a ga-ebido because ndị be anyị ọ bụrụ na ahapụ ha ndị a nakwa ana. Ịghọtago? Because onweghị onye na-akụziri ha, onweghị onye na-atụwara ha okwu. Nobody explain to them what all those things mean. Onweghị onye na-akọwara ha ihe o mean. Ha amarọ. Ọ bụrụ na mgbe ndị mpa mmadụ ama ha kụzi, all these elderly men in the village, most of them don't know anything. Most of them echefucha na tụfusi ọfọ ha, buru ọfọ na atụfuo. Ọfọ nna gị, ọkwa gị nwe ya. Ọfọ is owned by your forefathers, ancestors, not even yours. And this house you live, this land is owned by your ancestors, not your land, not your house, because nna gị mana Igbo anaghị ere ana ere. So they belong to your past. So ị maghịkwa ihe mere ebe ahụ, ị maghị ka esi mee ọfọ, ị maghị ihe mere, i buru ọfọ je tụfuo. O ruo echi ndị mmụọ bịa esi na ha abịa. Obi udo awanjenje obi udo awanjenje nyere m ọfọ mmụọ awanjenje ọfọ nje ala mmụọ awanjenje jenu n'enu awanjenje buru ya ite ego. Ọkwụrụ na-abịa mgbe ọbụla obi udo ọkwụrụ na-agụ egwu a mgbe ọbụla obi udo nwa obi iburu ọfọ nna gị tụfuo. Ka ezi ihe mere nke tụfuru ọfọ. There is only one way in and only one way out. Ị na-anụ maka Hotel California, one way in and one way out, nothing more nothing less. Ụzọ esi arịgo ka esi arịtu. Ọ bụrụ na ị chọghọzi ọfọ, ị chọkwa onye mere meghasị ya, ị nwere onwe gị. Mana ịsịkwa na iwu ịgbọ ndị pụta ịkpọ ndị chọọchị ha bịa akụsasị ụlọ ikorogo o metara buru. Nna m si m akpa kwapịrịka ọmakwurie, nna m si m akpala agwa eje ebe mmụọ nke mmụọ na-eme dịrị mmụọ. Ọkwọ kwuru ya ekwu. Perikọ masị gị na enu nwere ntị nwe anya, ana nwere ntị nwe anya. Ihe niile adịcha n'ala Igbo. Ihe niile adịcha n'ala Igbo. Enweghị afụbeghị m, I never see. I have agụọna m gwogwo. I never see who surpassed the Igbo people. I never see. That's why I chose. Because I wanted the best for my children. I want the best for my offspring. So I chose. Enweghị nke m fọrọ. Ihe m fọrọ fake. Everywhere full of fake. Economic benefits. Science for economy. Science for communal wealth. All ihe m fọrọ everywhere. Nothing more, nothing less. Kedu ihe onye a na-akọ gheri bịa Chinasa ọ bụrụ na ị naghị aghọta ihe a na-akọ. If you are not here, you go. Nobody want you here. Amagha m ihe ị na-akọ gheri. I don't understand you anyway. Ihe m na-agwa gị bụ something that will benefit you and your offspring. If you want to go to church, you go. We want to build a civilization that will defend you, protect you, and educate you. If you want to choose to serve, go and serve. Nobody question. Ihe anyị bịara here bụ onye biri ibe ya biri. Onye biri ibe ya biri. That's why we are here. Nothing more, nothing less. So amagha m ihe na-akọ about 5. So ugly person kwesịrị bịa mee zọpụta ndebe ha. Only ugly people can rescue their people. Because I want to rescue my people. You're calling me fine boy. How can fine boy do this? Look at this man. Ka ọ boy amagha m onye ọ bụ. Gotago. Because na m gwara gị na ndị ọcha wuru na owu. I told you that the white man enslaved you. You don't have book. Ị nweghị akwụkwọ na be gị. Ọ sị na good gospel. So maka ndị pastọ na-ekpuzi glaasị. Ndị pastọ na-ekpu glaasị ala. Ọ sị na mgbe hi na nwanne pụta n'ebe ahụ na kedu ụdị ihe bụ ya. Ọ sị na m kwesịrị ịbụ good gospel preacher. Oh yeah, my God. Okay o nsogbu adịghị. Mana ihe mere bụ na mbọsị nta ka anyị chụọ na Owerre nchu na aghọtago. Ihe anyị bịara here for rescue. Anyị bịara for rescue team. O ji anyị o ji mụnwa ma onye niile ma onye ihu ma onye azụ. Ịghọtago? Ma onye ihu ma onye azụ o ji anyị niile. Ihe na-eme anyị agbagha aka. We are under spells. Spells or magic. And the magic bụ everybody, anybody, any entity need ihe a na-akpọ a therapy. What kind of therapy? Therapy bụ ka esi nwere ike isi wee if you go to science now. Ọ bụrụ na ịchọ combine two different energy together. You have to do some process. You got to go on process you game to get some particular thing nature. You got to go. Then on about the problem. So I want to talk about the bad side of it. You have to do some kind things to get the exact result. Now I know under spells because that information that will lead to our negative expression.
ịghọtago. So onye na-akpọ under spells, if you under spells magic, ịghọtara, onye ka ndị pastor na-eyuzu in a different way, ya ka ndị magic zukwe different way, ịghọtago. So our people no under spells, onwe ndị na-akpọ under curse na anọ under curse, ịghọtago. Curse abụghị the right word, but spells were the right word. Yes, they are not normal. Ha adịghị normal. Ihe na-eme ndị be adịghị normal. Simple as that. Because in higher knowledge, enwere ihe a na-akpọ everything, my polarity, my vibration, my law of cause and effect. Those things are universal law. You got that? So ọ bụrụ na a na-egbu mmadụ na your land now, the consequence will be enormous for the land. Ọ bụghị about ndị na-egbu ya egbu self. No, the land that in na-eme. You got to go. So here is a law of cause and effect. O nwere ihe ọbụla mere gị n'ụwa, nwere ihe mere o ji mee gị. You got that? So ya na-ekwu ndị be anyị bụ ka melo, let them come down. You got that? Because ọ bụrụ na come down, ihe ha aghọta ihe ha na-akọ ebe a. You kwesịrị imepe your mind, open your brain, then you receive the knowledge, receive the information. You got that? Your ancestors did a very great job, but onye ka mmadụ, onye nkuzi, ị gara school, onye nkuzi na-akụzi nkuzi nọ n'akwụkwọ. Enwere ndị bịara mmụta, enwere ndị bịara just because na mma ha force them to come to school. You got to go. You got to go. Now look at this guy. O burukwe nsogbu ya bịakwa ebe a. Nwanne pụbanụ, onweghị onye kpọrọ gị ebe a. Nobody calls you. You go. You got to go. So ihe na-eme n'ụwa bụ ị gaa na school, if you go to class now, ndị nkuzi na-akụzi ihe. Enwere ndị bịara ịmụrụ akwụkwọ, nwee ndị nne ha chụpụrụ na class na yard ka ha ja, you must go to school. You got that? So ndị agha nne ha chụpụrụ na yard, enwekwa ihe ha ga-eme ka ha mara akwụkwọ, maka itibọrịbọdị ya n'ọbara. Ọ chọghị ije akwụkwọ, itibọrịbọdị ya n'ọbara. Mana ndị chọrọ ịbịa akwụkwọ bịara akwụkwọ ka ha mụrụ akwụkwọ, and ọ ga-amụta ihe. You got that? Ọ ga-amụta ihe. That is simple life. Ihe ahụ life. So nna gị ha debere gị everything, and those who want to know go and they will get. You got to? Ha ga-amụta ihe. Mana ọ bụrụ na ndị na-achọghị ịmụta, life is yours. Life is yours. Onweghị onye gị na nwe ya, nke gị ka ọ bụ. Ihe ọ bụla ị chọrọ ime ka ị ga-eme. You got to? Ihe ọ bụla ị chọrọ ime n'ụwa, you have to do. Onweghị onye na-worry gị. Nobody is worrying you of anything. You got to? Mana ọ bụrụzie nwa okoko, ndị nna m ha, ihe o nwere onye ọbụla ifugoro n'ụwa megoro osisi, ọ na-akpa ike. O megoro a shrine, ọ na-akpa ike. Ya pụta gwa m, in this life, come and show me. Ọ bụrụ na onye ọcha nwee odeshi, o mee ya sport na-ere ya ere. Onye ọcha nwee odeshi, ọ ga-eme ya sport. Bulletproof, gịnị ka ọ bụ? Gịnị bụ bulletproof moto? Ụmụ okoko, ndị gọvanọ unu na-egochie. Your governor is buying them. Ndị okoko, gịnị bụ bulletproof? Do you see any iron in that car? Enwe iron ifu na that glass? If you any iron in that glass? Mana nna gị mee ye, isi ọwụ evil. What is evil about that? Ajụrụ m ụlọ ajụjụ here. I ask you one simple question. If you pray for God to strike somebody dead, who killed the person? Devil or God? Or devil or God gburu the person. You tell God to strike somebody dead, and the God strike the person dead. Onye gburu the person? Nna gị ha wetara all this evidence and proof for you to move forward. You have to choose your nonsense na akọrọ rubbish. You might have science. Science is a study of nature. Study of nature, that is science. Study of nature is science. Ichekwa na science ihe ndị ọcha na-eme na plane na bịa. No, you can study the nature as well as then study. Everybody can study nature and you interpret in your own way of understanding. Plane or transportation is for economic benefit. So anybody, individual can do that and make money. When you are with civilization, nothing. Because you have been conditioned to reason in a particular manner. That's all. You have been conditioned. You believe that on your plane grandmaster. No. Grandmaster with spiritual knowledge. Grandmaster, go and ask any hidden man. Oh my hero, grandmaster with spiritual knowledge. About building car and building nonsense. No. That is for economic benefit. That is the literary science.
that is material science ka a na-akpa ya literal science, pump and play. Mana ụmụ okoko amara ihe a na-akọ because ọchọ you want to buy a car, you want to drive, that is religious concept. You want to be a millionaire, ọ ihe ị na-eme. That's why you are evil, that's why you are ego, that's why you kill, because you want to be success by force, by fire, by force. You want to make money. We make money where? Chukwu nwere ego. If you go Chukwu anya before no nwere ego, have God ever told you about money? All your preaching, all your everything, using glass house to worship God, where? Nonsense. And I go, we have we have come to stay, we have come to return no more. Here better here to make our land great. Japan gawe still a history of the past. Or here better for. We came to activate the energy in our land, the Ane, the God of the Ane. That's why he called Ordinane. The host, God of the host. Now when a host, they are all hosting you. Your ancestors give you a code. That is where everything lies. Okay, that is this. Everything is there. Okumiri, Ane, Enu, the air, the land. Ihe niile dị ebe ahụ, ị hapụ ya chọbazie the sky imaginary nke ifụkwa ha anya. You kill all the whole living gods and start searching for spiritual God. Start looking for spiritual God, but the living one, you kill them. You kill all of them. You are looking for spiritual God, unseen God. But the physical one, where are they? The earth, the river, the sky, everything you see them. Even every day. Every morning you see the sun. Every night you see the moon. Every day you drink water. Every day you stand on the ground. But imagine ihe na-akọ nri na ani. Imagine this land have power. Imagine why keka the fuel petrol so when I drive a car. You don't know the meaning of the petrol. You don't know. How come in our land the petrol did there, orgy did there, omo did there, palm wine did there? That is a coincidence. Not. A coincidence. You gotta go. So here na-ekwu ihe when they build Europe, they are grandmasters. That's why Europe is doing well. About Rome destroy Europe. Vatican destroy Europe. Go and read the history. Jemaronya na Bruno or Galileo. Go and read the history of Bruno and Galileo. These are scientists from Europe. Ndi Rome Bofa. Go and read. The history is there. The dark age in Europe is there. They build Europe, the grandmasters. People with higher knowledge. Reasonable people. That's why they are moving forward. People don't believe they're nonsense. I chọrọ in 50 years time. If onye Igbo ị na-agba n'aka. If onye Igbo ị na-agba n'aka. Ọ bụghị nke asị gị Israel ọ asị gị Japan. No. Ndị Igbo land. Anyị nwere ike. Anyị nwere amamihe, nwee ike, nwee ihe niile. Enwe ihe anyị na-enwe. Una buru nonsense. Be here na call them nonsense rubbish. Bring his rubbish from nowhere. Telling me nonsense. Where that thing go back, go and give it to them back. Eji emegiri. Kebe eji eje. Iribehe nni. You don't have school, you don't have road, you don't have anything. You're telling me about God. Do you know God? You know about Chukwu, you never eat. You don't have road, you don't have water, you don't have anything. And you're telling me about you don't have common sense. You might hear God. Do you know what is God? You might hear God. If you know what is God, you can never tell me about God if you don't have anything. What is your plan for the disabled? What is your plan for the disabled? No plan for the disabled. There are nobody. What is your plan for the future? Nothing. For the kids, nothing. You are telling me about sky imaginary God. If you know isi adịghị onye ahụ mma. Isi adịghị onye ahụ mma. Every day igbu ewu, igbu atụ, igbu mmadụ, igbu ihe niile. Aka na-ekwu sef mmadụ isi ya, God will strike you dead. No legacy. The imaginary God, ọ chọrọ ịhapụ nwa ya ebe a, gaba ya n'igwe. Leave your son in this kind of condition and go to heaven. Can you imagine such idea? Such senseless human being? In this life, this condition, you have here, jebe n'igwe na paradise where you have eternal flame, where you have eternal joy. What about your children? In hellfire. Inwego ụgba. Onye ọbụla na-eche otu aha nwere ụgba. You have been conditioned. Because victim of the system. All these things exist. Ha niile na-eme exist. Ọ na-eme exist. You got to go. So ọ gbaghị uru mmadụ ịtụrụ onwe ya asị. Ihe m ji ekwu ihe a bụ ozi ọma.
ana m ekwu ka ọ bụ onye ọbụla ntị na ndị emega anyị pọpị ha gwuru anyị wayo ma ọ bụrụ ndị Yoruba. Pọpị ọ kakwa mma na anyị ji n'oge kịta ka kịta eke nwere ndị brain ha na-adị ọkụ, the brain are vibrating. Ordinary a generation something from there from here we take it up and we will never abandon those ones because ime ha abandon a cut way off. Onwe ndị adịghị mma iwepụ ya. If there is anyone is not good, you remove it. Onwe ndị adịghịzi mma, remove it or you change ya or the positive. God, Chukwu, onye unu na-akpọ Chukwu, ọ nọ 24 hours ever present through different kind of energies because ị gaghị afụ ya anya. Ọ nọ through different kind of energies within you 24 hours. So ikwuba ha n'iwu the law of the nature, forget about man-made law. Man-made law does not add anything to your spiritual growth. Never. If you keep that law of the universe, onweghị ihe chọrọ ịga ha eme because the science, you will see it. All nature material wealth, you will see the knowledge how to make. Ekwe ndị Indian, ekwe ndị Pakistan, you know, gonna go to YouTube and Google. You see them inventing from their land. From their land, they invent machines to do so many different things. Nke anyị bụ akọrọgbaga abụ akọrọgbada, ọsị pastor asị, ọsị pope asị, ọsị fada asị ya bọnkọm. Gịnị ka ya na-akọ gịrị ihe a? Ndị mmadụ na-akọ ka esi eme invent so many things. Anaghị ekwu maka ụka asị ya, ndị dibịa asị ya, ndị nke asị ya, ndị nke asị ya. Ị maghị ihe bụ culture, you don't know it. Ị maghị ihe omenala, ị maghị ihe bụ ọdịnala, ị mara ihe ọ bụ. That's why we are here. Ka a gwa na ihe ọ bụ, na ihe ọ bụ philosophy, an idea. Lawyer na-agụ law. Who wrote the law? Ndị mmụọ. Ọ bụ ndị mmụọ na-agụ the law. Ọ na-ede the law. Ede law edechazi eme interpret, ọ bụrụzi institution, ọ bụrụzi judicial system of governance. But edere ya ede. Ọ dịdị ya bụ philosophy ka a na-akpọ ya. Mind is the mind that makes. Mind is powerful. Everything is mind. Everything is ihe ọbụla bụ mind. Ọwụ so ruo na nke ọgụ asị ọgụ because of ọgụ na asị ọgụ na asị all mind ọgụ. No, mind is everything, is the command of the mind. You got to go. Everything is mind. But that's why ihe anyị na-ekwu ebe all the deep all the omimi ọmụ represent so many things. Unu amara divine power that gives light to life. Omu. Palm wine is the blood of the palm wine, the blood of the nature, equivalent to crude oil. Crude oil na-anya moto, palm wine na-anya body. O nwere ngwo ina osikwa ngide ngo maka mmanya na-egbugo, but at least ina go for if you want to venerate, you use palm wine. Ọ ga-aka mma karịa use shinap. Shinap made in Scotland. You are just making their economic power grow. And your own ndị mpa mmadụ tacha mmanya pụta mmanya agbụ ka nwe onye ya ego because you want to eat white man's food, you want to be like white man, you want to drink their schnapps, but the original one is there. Ndị mpa mmadụ atacha ahụfụ je butere unu mmụọ nsọ from nkwụ, give you brought this divine blood of the universe for you. Ị hapụ ya kọrọ akụkọ schnapps gbara ọkụ, ọ na-egbu your liver, every of your organic keys, even your spiritual power, it dissolve it. Because esipụgo any alcohol, esipụgo the vitamin ihe na ebe bụ spirit completely, so interact with your spirit. That's why o ji egbu ga-egbu on all the confrontation of the spirit. That's why this thing na-egbu ga-egbu. You don't know ọ na-eme interact with your spirit, your pineal gland. That's why ị na-eme ịṅụ alcohol na-egbu ga-egbu, because of the confrontation. Ọ ya bụ the ugbu ahụ na-egbu gị. But ichekwa na ọ bụ I'm high. Oh, na aṅụrụ m nkwụ, ịṅụrụ nkwụ, but ị maghị ihe that na-eme gị inside your body and brain. Ị maghị ihe ọ na damage. You don't know. Damaging your spiritual power. Always is mmụọ ụmụazị si enwe ihe ha dị mma ya. Ịma ha na spam bụ spiritual power ka ọ bụ, aura seminalis ka ọ bụ. No, those alcohol and smoking na-kill the power of the divine within you. Ihe ha ama agụ ụlọ eziokwu ọmaghị isi n'ọhịa ọsọ ụka asị ya. Ihe a agwa gị bụ ụka anyị ha agwa gị ya. They will never tell you. Also come and pay tithe, bring money. Weta ego. Ego eji eme gịnị? Ego eji arụ ụlọ ụka. Ụlọ ụka adaghị arụ. Ifo Catholic Church na Igbo 20 years aka na-arụ ya, 40 years aka na-arụ ya. Weta ego eji arụ ụlọ ụka. Mokogo.
enweghị ekwe na ngazikodu nke bụ eziokwu. Ọkwa ifuru ụwa ihe ọ bụla ifuru n'ụwa na this physical world is created by us. Everything apart from ukwu osisi ka ana m ekwu moto ma ihe ahụ imekọchara na-ekwu ukwu osisi. The nature no. Every material something is created by us. Ọ bụrụ na imenwu ihe commit a suicide. Ana m ekwu as a race because before you bring a race together, you nwere target. Before our ancestors brought us together as Igbo, ha nwere target because the family ha na-amụzi nwa ha na-eme expand. Ha eche si hai ụwa abụghị ebe obibi. This world is not forever and there is so much evil. Now, can I accumulate informations and code the informations in secret? So every generation, I hope that few people might hand their over these secret informations to them. So how they use every generation of Apura, how use we create the system of community institution so that our people will be defended. Now this year now hand and for 100 years to come. Hey, code to these secrets in code because of sky imaginary heaven. I am happy in this secret. Kekwe ebe anyị na-eje onye enweghị ebe ọ na-eje you are going nowhere. Anyị na-eje n'ime mmiri anyị ga-ada n'ime mmiri pụtụm because enweghị ebe anyị na-eje. This Vatican nonsense and ndị nonsense ndị Europe abandon they have abandoned it. Ndị Europe emeghị abandon you got to go because ị ga-fall n'ime onunu. At the end of the day everybody will leave you. You become nobody. Enwezi ebe you are in middle of nowhere. You ma ha science enweghị ihe ịma enweghị ihe na-produce you are good for nothing. You got to go. At the end of the day enweghị ịpụtazie n'ụzọ onye ọbụla agbagha gị. You got to. So this war abụghị otu ahụ. Ọ bụghị so heaven and hell. Problem is the birth, not the death. Because amụghị gị ga-anwụ. If you are born you will die. So mbọsị a mụrụ gị na-aṅụrị ọṅụ mbọsị ị ga-anwụ ka ihe ị ga-eme ibebe akwa kwadisebe ọnụ ahụ eji ebe akwa ka eji aṅụrị ọṅụ ọkwadisebe egbe ahụ eji eche mmadụ ka eji egbu mmadụ ọkwadisebe ihe niile ahụ ọkwadisebe eletrik a na-achọ ọgwụgwa mmadụ na-enyekwa mmadụ ọkụ ịgotago ọkwa ojisebe aka ha ejikwa eti nwatakịrị ihe ka ejikwa akpọkọta ya dụọ ya ọdụ. So hapụrụ ihe a na-ekwu ihe ọjọọ na ihe ọma. All the man na-eme evil. If you prevent evil, if there is consequence, evil will go away because all man na-eme evil. All man mmadụ ọ bụghị ndị mmụọ mmadụ. Ọ bụrụ na ndị mmụọ na-egbu mmadụ abụ na ga anwụcha na maka ndị nwere anwụ n'ụwa ha akago nkụ. So onwe na onye ha gburu ọ sị na ndị mmụọ na onwe onye mmụọ gburu ịgba ihe gburu gị. Enwe ebe Igbo nyere aka ijere kpara agwụ jebe ndị mmụọ. Ịkpara agwụ jebe ndị mmụọ so akọzina tu onye ọbụla ma ihe na-eme ya n'ụwa. Onye ọbụla nọ n'ụwa pụtara ụwa ihe mee ya ọma ebe ihe na-eme esi. Ọ bụrụ na ọ chọghị ịgwa onwe ya eziokwu. Ịghọtago? Ole ọ chọghị ọchọ ịgwa onwe ya eziokwu ọgwa onwe ya eziokwu. Maka na ndị mpa mmadụ kịta na-atịzi asị too much na baanyị. Ndị okenye arụrụ ala na baanyị na-atịzi asị ha ba na-achụrụ ụmụ ha asị. Ha amacha ihe ha mere ha amachakwa nna ha na ọ naghị eje ụka na ụka bụ ihe ọjọọ na ụka bụ ndị na-eti isi a na-eme ihe apịrị apị. Ọ makwa o je soro ha jebe ahụ maka ụjọ maka ihe ọjọọ o mere o gbuo ụmụnne egbuo ụmụnna ya ọfụ na o mechaa na arụsị anaghị egbu onye aka ya dị ọcha na ndị mmụọ ga-abịakwute ya ọgụ ọ gbakpụrụ n'ụlọ ụka ọmụzie ụmụ agwụ achụrụ ụmụ ha na-ejegharị agwụ esoro ụmụ ya na-ejegharị ejiwa ya kedu ihe na-eme ụmụazị ọkọrọgbaga agba ọkọrọgbada agbada ọ ya ha akpa ha nke bụ eziokwu itinye aka ebe ọjụ itinye aka ebe ọjụ itinye aka ebe ọjụ ọnwụ nna gị ha ọ bụ arụ ha bụ arụ ọ bụ arụ. Achọghị m itiwe akụ Igbo nsugbe ntiwe akụ Igbo nsugbe ihe o nwere ike sọ ndị mpa mara kọmije suicide ịghọtara. So ihe na-eme anyị si anyị n'aka ọ ka mma otu akịta apụtara na-ekwu ya geenụ ntị nụrụ na ya ka ụnụ mara ebe ihe na-eme unu si. Solution ga-abịa asịghị m ụnụ nye anyị solution na anyị ji mana enwe onye nke ma ihe eweta nke o ji mana anyị ji eji anyị kwadoro akwado wee bịba ya bịa ịkọ akụkọ ime debate no anyị na-ekwu about hidden knowledge na our land hidden of ọjị palm wine crude oil the divine principle in our land eke orie afọ nkwọ ihe niile adịcha na our land. From mineral you get everything. Kedu ebe si enweta mineral? Kedu ebe si enweta mineral na ala bekee ka ọ na Africa? Ọ na ala bekee West Africa is the same. Forget about Igbo land and Sierra Leone and Liberia. They are all the same. Ndị ọcha divide ya ofu ihe ka ọ bụ. Ndị Liberia ka na-asụ Igbo to today. Igbo landing ha kacha nkụ mana Mozambique they speak your language. Mana Sierra Leone ha ka na-asụ ya today. Asị unu na ebe a bụ Africa nke ebe a bụ ndị Igbo ebe a bụ ndị Hausa ebe a bụ ndị Kenka. No.
West Africa is West Africa, ebe Chukwu tere mmanụ. Ebe ahụ from that place came arise the god of the Kemet, the Egypt. From West Africa, otu ndị Islam si ekpe ekpere face ye the Arabia. Otu ndị Kemetians si ekpe ekpere face ye the West Africa. Simple as ABCD. Ọ dịkwa dị Heliopolis. Heliopolis is gịnị? Go and Google Heliopolis. A Greek language. O mean sun. Helio mean sun. Heliopolis mean land of the rising sun. That is your mean the land that will free the darkness, the subconscious mind of the black man in sub-Saharan Africa. Simple as ABCD. Okwa ya ka onu jere inu before. Ajụ. Ifu na ịgba nke mbụ ọtụ ọnụogwe, ịgba ịbụ ọtụ ọnụogwe. Nwanne ọbụzọ oge apịara atụ. Ị ga-atụgharị atụmatụ gị. Tụgharịa atụmatụ. Ịtụgharịa atụmatụ mara gị na ha emejuo ya afọ. Unu nwere ikekere. Unu nwere ike mmụọ ka ike mmadụ. Ọgwụ na Chukwu bụ mmụọ, ike mmụọ karịrị ike mmadụ. Ọnwụ na go deep in metaphysics enweghị onye ọcha ga-afọ azụ anyị anya. Ọkwa ndị Israel were teknọlọji buchigha egbe ndị Hamas ka ndị gịnị gbara. Ndị Hamas abụpụ ọsọ si na God of Israel atọ nụọ na back the egbe ha gbara agba. Ọgachi ya to them. Na their God dị too much. Ha manọ teknọlọji. All technology bụ ihe ahụ. Hidden technology. Ma ha na-akpọ ka ya na-akpọ destiny. Bulletproof. All metaphysics ka ọ bụ. Bulletproof metaphysics. Ka ihe na-achọ ịgwa m na ordinary glass ịgba ya egbe ọ ya hepụ ya ahụ. Ọ bụ odechi ka ọ bụ. Nwanne ọ bụghị odechi. Odechi. Onye ozi pụta everyday na Igbo ọ sị ya na-agwa odechi aka n'aka gị reza agba ga egbo puo gị ahụ okoko nakọrọ gị ego anyị na-agba maka gịnị unu amazighị ebe nna unu debere ọkwa ha amazighị ebe ọ dị mana enwekwe ndị kama ya ofubeghekwe everything never lost anyị ka nwere ike every science source of every science creative science from hidden knowledge. Every creative science came from hidden knowledge. Go and do your own research. Go because you must mine the mineral. How do you get the knowledge to mine the mineral? Maybe I can get the knowledge to mine the mineral. KP get the knowledge to mine the mineral. So even the Bible says all spiritual knowledge or all metaphysics. Take a sense and get here where catapult gbatuo Goliath. How? Kedu? How can he do it? From catapult. Equally, our content tackle. All metaphysics are na-ekwu most of them. Something oge wuro aka kwatuo uno. N'ebe how can something get aka kwatuo uno niile? Ya metaphysics. All hidden knowledge. But ịmaghị ya na-akọ. Something ji aka kwatuo uno. Milaila ka Olimaima. Ji wee kpụọ ya isi. Ka ihe a na-akpụrụ ya isi, ka ihe a kpụpụrụ ya n'isi ahụ. Ọ metaphysics ka a na-ekwu. Ọkọ metaphysics ka a na-ekwu na kpụrụ ya isi ike ya apụọ. Mgbe ọ nọ ebe ahụ akwa ihe a aka, ike ya ụgwọ ihe o kwuru otu a, command ya the force abata ya ime, ike ya abata, ọ kwatuo ụlọ. Ihe ọ bụ metaphysics ka a na-ekwu maka ya. Common sense. Even David and Goliath, Samson, all of them, common sense. Mana ndị be anyị agaghị ekwe. Maka onwe agwara ya na akwụkwọ nsọ. Ọkwa the same akwụkwọ nsọ sị gị na if you call Jesus, believe in his name, you will be saved. Then why akwụkwọ nsọ jikwa esana gị na you die because of ignorance. You preach because of ignorance. Mana ịgwago m na if I call your name, I will be saved. So why should I die for ignorance again? How? Ịgwago m na ọ bụrụ na mkpọ your name, I will be saved. So how are you telling me again that na ignorant na-egbuti m? How? Mana akpọgo I've called your name, I should be saved. Akpọgo your name, I should be saved. Why? I get me again and I die, I perish because of lack of knowledge. Na ndị na-akọ akụkọ na-agbaka mmadụ isi anaghị m akọzi ụda akụkọ ịghọtago akọrọgbaga abụọ akọrọgbada agbada ịgwara na mkpọ your name I will be saved akpọgo m your name isikwa m ege mekwa m accuse again isi na Jizọs anwụọna maka njọ anyị chekwere again a na-ekwu maka njọ again kwa how he have died for our sins so how chekwere ya na-ekpe m ikpe again n'eluigwe after I die why
nje kere ụwa ọkwa nwụgo, nje kere ụwa nwụgo. Even God again gburu nwa ya nwoke ka o wee gbaghara m njọ m. Why? Ebe o nwere ike ịgbaghara m njọ a direct ka ihe ọ ga-eji egbu dị nwa before ọ gbaghara m njọ. So many things a na-akọ akọrọ gbada agbada. Onye ma ihe mana ihe a akụkọ ndị nta akara ọgwụna. So ọwụ na ọdịnala Igbo omenala Igbo na-atụ ụnụ ụjọ, blame your religion, blame the religious concept. Ọ ya butere the fear. Ọ bụghị omenala butere the fear. Ọ bụghị omenala butere fear. Religious concept cause the fear in you. Ọ bụghị ọdịnala. So ọ bụ ebe a nka nsogbu gị si. That place is the source of your problem. Na our land anaghị egbu mmadụ. Onye na-egbu mmadụ is personal. Evil bụ evil. The power is there. Ọ bụ ihe i mere with the power. Every doctor ọbụla nọ n'ala bekee na-agwọ mmadụ, ọ ma ọgwụ ọ ga-enye gị rie nwụọ. Every doctor nọ n'ụwa, every doctor ma nke oyibo ma nke Igbo, onye ọbụla na-agwọ mmadụ ma ọgwụ ọ ga-eme onye gị rie nwụọ. Pump and play. So ọ bụghị about omenala. No. Onye ụka na-akọ nsị ngwa unu nke bụ eziokwu. Onye na-akọ nsị bụ onye ụka. Onye ọdịnala enweghị ike ịkọ nsị because onye a mere pledge. Ọ ma about onye ọdịnala ma about the earth deity. Ọ ma about the divine power of the land. So ọ mara ọkọ nsị, ọ ma the consequence of ịkọ nsị, onye ha akọ nsị. Onye ichie anaghị akọ nsị. Onye ichie ka ihe ọ na-akọrọ nsị fọ ọkọ nsị ọnwụ oche dị eche esi efe o nwere ike a na-apụ ya ebe ọ na-eche. So onye na-akọ nsị bụ onye ụka. Hapụ na ihe a na-akọ onye ọdịnala. No, never. I can prove it to you na onye na-akọ nsị bụ onye ụka. Ọ bụghị onye ọdịnala. Onye omenala bụ onye kwụbara aka ya ọtọ, onye chọrọ ibi ndụ nwa nke Chukwu. Onye chọrọ ibi ndụ nwa nke Chukwu na ọ chọghị akụ na ụba nke ụwa, ọ chọghị ekworo, ọ chọghị anya ukwu, ọ chọghị ịkwafu ọbara. Onye na-achụ àjà abụghị ọdịnala. Ihe ọ na-emewe tradition. Tradition is a borrowed way of life. Onye ji anụmanụ achụ àjà. O nwere ndị kwesịrị ịchụ àjà, ndị kwesịrị high priest, ndị ahụ ndị ọdịnala. Ndị ahụ ndị ọdịnala, ọnwụ ndị ahụ ma ihe ga-ewepụ n'anụ, mara ihe a ga-ekwu, werekwe ndụ nye ndị nwe ndụ rizie anụ. Ọ ya ka a na-akpọ ịchụ àjà, were ndụ nye ndị nwe ndụ rizie anụ. Ọ bụghị ịpụta isi onye egburu m gị ọkụkọ. Mpa, iwepụbe ihe a na-eri n'anụ ahụ, ikwube ihe a na-ekwu, nwere ihe ị ga-ekwu efe igbube dị anụ. Maka ịmara ya, ịma ha na anụ ahụ nwere spirit, echere onwe ha otu ahụ ịdị ka ọ dị. Ukwu ọjị nwere spirit otu ahụ ịdị ka ọ dị. Igbutuo ijemere chakolu ụra na-eme timba na-ele na-egbu ozu. O ruo echi ịka na-eme ka ị ga moto gị amaghị na osimiri isi adapụ n'iro. Ị na-ajụ kedu ihe mere gị. Yes, they avenge. They avenge their death. Na-egbukpọsị ụmụ anụmanụ niile otu esi ike gị ka esi ike ha. Otu esi ike gị ka esi ike ha. O tikere ha akere gị. Ị na-erisi iri anụmanụ, igburu ukwu osisi, igburu okwute, ije niile iji achọ ego nke ụwa. At the end of the day, ego nwe iri ha eri. So ọ ka mma tetenu n'ụra. Onweghị onye si na achụ n'aja, onweghị onye si na-elorochi, mana mara ka esi eme ya, mara ihe a na-ewepụ n'anụ bife eribe. Unu aka ọsụsụ na fear to your people. Ije were ọkụkọ debe n'iro, fochichicha ya ajị debe n'iro. Nwanne ụmụazị fụ ihe ahụ ụjọ aba ha ahụ. Ọ na-atụ ụmụazị ụjọ. Ihe a bụ ihe ndị isi nchụaja na-eme, eme ihe edokwa ya ọfụma, onwe onye ga-afụ ya, onwe onye ga-ama ihe emere. Were nke ndị mmụọ nye ndị mmụọ. Ndị mmụọ erie naba. Mana ọ bụrụ na ị maghị eme ya, imegha ya emegha, enwere ike mmadụ a ga-esizi ebe ha aga ụzọ ọzọ asị na iwe onye ọgwụ ego. Maka religious concept egbugo ha. Ọ bụ the religious mind. Ha amazighị eziokwu, ha amaghị asị, ha amaghị ihe bụ evil. No, power abụghị evil. Ọ bụ the man with the evil, not power. Because ndị weta electric wire now, kechaa ya ọnụ, chebiri gị na-apụta, nwere eletrik ahụ dụọ gị otu ọ chọkwụọ gị dọgbuo gị. Ntiri gị n'ụzọ ebe isi gị ụzọ, itinye ụkwụ ebe ahụ dọgbuo gị. Mana eletrik ahụ ndị ogoro bọọbụ taịtị ya na bọọbụ ahụ, ọ na-enye m ọkụ n'abalị. Ịfụhụ. So ọ bụghị eletrik bụ the problem, ọ bụ onye were ihe adebe n'ụzọ bụ the problem. Ọ bụ ihe anyị chọrọ ka anyị mena ihe ọjọọ ka ihe ọjọọ na n'obodo anyị, ka anyị biri n'udo, biri ka ụmụnne, biri ka nna nna, ofu nne.
anyị si ụwa niile si ofu ebe wee pụta. Igbo si ofu ebe, enwere ihe ji akpọ ha ndị gboo, enwere ebe anyị si wee pụta ụwa. O nwere ihe mere Chukwu ji wee nye ya amamihe, nye ya akọ na uche, enwere ihe ọ bụ. Ọ ha everyday jee n'ụlọ ụka na-aja ya mma. Onye ka ị na-aja mma? Onye ka ị na-aja mma? In Jesus name you pray, amen. Kedu ihe mere your own? Jesus ọ bụ Igbo agba asụsụ Igbo? Ọgba asụsụ Igbo nkwu ya gị na-eme? Ọgba asụsụ Igbo maka na ịwụ fada, ọ maka na ịwụ ụkọchukwu, mmadụ ahịa ekwuzi eziokwu. Afọ ekwuru gburu okenye mana ekwuba na ogburu nwata. Ihe anyị bịara bụ ịzọpụta ndị be anyị abịaghị ekwu maka ndị ụka ma ndị ha no, mana ihe ndị ụka na-eme anyị akarịa. Ha emega anyị arụ ma anyị isi okotoko, ọ ha debere anyị nsogbu anyị nọ taa. Ọ ya mere ụmụnne anaghị eghe ọnụ, ya mere ụmụnne anaghị eghe ọnụ, ya mere nsị ji akọ, ya mere aja ji eme, ya mere anyị arụghị moto, anyị arụghị moto. Maka iji weta sayensị eji arụ moto na ndị na-eje ụka agbapụ ọsọ, ha ya asị na ihe ndị ọgọ mmụọ na ihe ndị ọkọt. Yes, m wetara gị infọmeshọn eji eme mining now, ị ga-asị na ihe ndị ọkọt ị gaghị eje maka ịmaghị ihe ọ bụ. Iche na mining bụ jos eji a na-egwu anị. How do you know that minerals nọ there? How do you identify minerals? How do you identify them? Iche na gold na-acha gold ma efu ya? Iche na gold ka ọ na-acha? Ka iche na diamond na-acha diamond ma efu naanị n'ebe ọ dị? Ọ ihe ichere? Iche na diamond ka ọ na-acha ma efu ya dị? How do you know them? If I bring the knowledge for you, ị gbọba ọsọ, ị gaghị ekwe. Ị ga-asị na ọ bụ ihe ndị ya ndị ọkọt abịakwa ndị ọgwụ ego. Yes, because ị maghị ihe ewetego refined one, ewetegoro gị already made. Leda, kedu ka ị si eme leda? Ị chọrọ igbu ha na-ewu ozugbo ime leda? Mba, ọ bụghị otu ahụ ka esi eme leda. Ọ ya aga so many process, ọ ya aga so much higher, ga low before eme ya ọrụ leda. Ka esi eme glass, ọ ga-agacha higher, ga low, ọ ya aga ọkụ, ga mmiri, ga oyi before ọ pụtazie the glass ị na-afụ anya. So now normal way of science. Mana ihe unu kpọrọ ya workout because ndị chọọchị gị gwara gị na ihe a bụ no go area. No go area. Yes, no go area. They want you to remain dumb and deaf. They want you to be stupid for your life. Ha chọrọ ka ị bụrụ onye iberibe, ka ị bụrụ a consumer. They want you to be a consumer. And ikwere ego, you have agreed to be a consumer. Ya nọzi nke emere ebute. Enwee moto egoro ọfụ ndị parliament na Nigeria ka ha na-akpọ ya arụọ Porsche taa, ha arọchi ya. Arụọ Lamborghini, ha arọchi ya. Kedu nke ha na-arụ? Kedu ihe ha na-produce? Nothing. Consumer. Ị na-ere mmanụ. If you sell crude oil, you buy fuel. Sell crude oil and buy fuel. Na-agwa ụnụ na isi adịghị ndị ojii mma, ọ na-agaghị ekwe. Sell crude oil and buy crude oil. Ị nwere ike inweta as being the blood of the earth. Ị nwere ike inweta 20,000 different kind of energy from only crude oil. Only 20,000 different kind of energy. Just to manage about the job creation. Just to know about job creation, only crude oil can create the whole job for the whole generation for Igbo land. Only crude oil, only. Anakomekwu maka ndị ọzọ. Only in crude oil. Ma waterproof, ma eyeglass, ma tire moto, ma gas, ma plastic, ihe na ụcha fuel, ma paint. Ihe niile ụcha crude oil. Unu ewere elesi ndị ọcha. Ị na-agwa m na unu ma ihe. Nna m, unu ruo m nse, onye ọbụla akwụkwọ ihe ebe na aka ịtọ ka m ma awụ ya n'anya. Ị na-agwa m na unu ma ihe. Sense gị na-arụ ọrụ. Sense gị na-arụ ọrụ. You sow this thing away and buy fuel. Sold it away. Sell 20,000 away and buy. Even the fuel you buy, it go more costly than here the crude oil of 20,000 different resources in one. 20,000 in one. You sold it, bought fuel for more price. Iji wele that crude oil. Ịgwa m na ndị ama ihe ha na-eme. Ịgwa m na isi dị ndị a mma. Ọ ka mmadụ nju n'oge chọwa ebe ọdịnala dị. Na onye nwagakwa nwe zọpụta ụnụ, hapụkwa na ihe ha na-akọgheri. Hapụkwa na ihe na-akọgheri. Ọkwa ebe ahụ gị uche dị. Ọkwa ebe uche dị. Ebe uche dị. Ọkwa ihe a na-ekwu. Ọkwa ebe ahụ nke ị ga-ewetakwa ngwa ego, telefonu, plastik, ihe niile a na-arụ arụ the blood. Onweghị ihe arụrụ arụ n'ụwa adịghị ya crude oil. Nothing. The blood of the earth.
ọbara ụwa onyenwa bụ ọbara ụwa. Nyenwa na anya moto, anya plen, anya ụgbọ mmiri. ị nweghị ike inye ihe ọbụla na-emuvu na-asị iti ihe crude oil, never. Kama iti ihe gas, ị ga-etiri ihe something si from crude oil pụta. Injin gị iji arụ injin n'onwe gị ga-eji arụ ya. Ka ihe eji arụ injin blọk iche na-ewepụta nnọọ ayọ na arụba, eme olu ayọ na arụba ihe fili. Ịma ha nọ injin na arụ injin, ịma ha na ayọn shapins ayọn. Common thing, common in metaphysics is common, but can you go there? Ị ga-ejenwu there. Ụjọ gị kwek je there. You cannot go there because your religion prohibits. Asị ga-ejekwana there. If nyere anyị apụl ka anyị taa ka anyị mara ihe, anyị atọ ọnụ eto evil. No fruit of knowledge they gave to you to eat. Itakwa edekpere ebe ahụ, this is fruit of knowledge. Isi mba, no evil. Ọ bụ na enweghị the fruit and the serpent, we don't need redeemer. All movie na ekwentị o. If there is not, because in na watch movie, just use the higher knowledge may understand in the movie. If you want to understand Bible, then you can understand the serpent and the fruit, then come to redeemer. If we have triangle, fruit, serpent, fruit, then you wait to the triangle, that is the redeemer. You got to go? Triangle up, triangle down. Fruit, serpent, the redeemer, and the God itself, which is the Adam, the mind. You got that? That is simple truth. Then from the redeemer come everything. From the redeemer, I add was Apostle Paul, Luke and John, so that the movie will make it complete. That is the movie. Onye ọbụ the movie. So iwepụ ha na dit fruit, wepụ serpent, there will be no redeemer. This is my darling, darling. This is the redeem of my heart. This is the darling, darling. This is the redeem of my heart. Okay, ha na-agụ. This is the darling, darling. This is the redeem of my heart. This is the redeem of your heart. Yes, because ị tara apụrụ. Serpent nyere apụrụ ịta. You need a redeemer. Yes, that is the movie. That is the interpretation of the whole Bible interpreted in 1 second. Yes, you wepụ ha the fruit and the serpent. No redeemer. Ita ha na apple from serpent, there will be a redeemer. Then ebe nke ya fụzi Matthew, Mark, Luke and John. The four cardinal point. Eke ori afọ nkwọ. Matthew, Mark, Luke and John. Bible agwụgo. Bible agwụgo. Matthew, Mark, Luke and John. Eke ori afọ nkwọ. That is the cross ị na-afụ ọgwụna. That is the cross. Unu ụka ndị fada ka ọ na-adị. You must come cross. Unu ụka ndị fada niile. Catholic is the best religion ever. Onwe ha ọzọ. And the founder, Catholic was the best religion apart from the ancient agnostics and Coptic. And me ekwu about this recent religion. Ọ bụ ha nwa ndị Catholic na-emachi ịrụ church, a ga-ama the position of the church with the son, the divine principle. Ọkwebe a na-esi abịa bụ n'otelie from the earth ka ị ga-esi abụ n'ụka. That is from the down. And the chipụ ị ga-esi na ihe ha n'ebe a mfada na-anọ, ị ga-afụrụ na ọ nwere aka na abụ, aka nri na aka ebe, that's the cross. Nwezie the altar, the head. That's simple as ABCD, but ị gaghị eme understand. You cannot understand it because ị maghị ihe a na-akọ okoko. You got that? So ihe niile is being programmed, everything is being programmed. You must understand how to manipulate the forces, so the forces will work for you, because that's why they are here, to help you. But ị ga-amarịrị how to be in harmony with them, so that they will work for you. Nothing evil with that. Nothing evil. Evil is the evil who devaluate, whoever devaluate life. Life. Oh, human. I'll say human. Oh. Whoever devaluates life is evil. So whether animal, whether okay, whether according to the na-eme ambulance ha na-ebu na bush. Ha na-ebu nkịta na ambulance. You say it with funny, but they are funny. Fun. That's why they are progressing. That's why they progress. If you devaluate life, you become the devil, the evil. Devil is the person who devaluate. Ekwensu is not devil. Ekwensu is opposition. A trickery. Onye na-etriki. Or you could also, if you accept, you have to pay for the consequence. That is Ekwensu for you. If you accept,
you have to pay. Ikwere osu ọwụkọ ha emecha isi na ekwentị anwa anaghị onwe ha onye nwere gị, you accepted the evil and did it, you have to pay for the consequence. That is ekwensu ekweosu. So everything which is common, life is common. No bụ ngụnwa your ego, your Satan self, your lower self. Ọ bụ ngụnwa chọrọ ihe ọjọọ jebe iruo echi ibule m onwe gị. Mana mgbe ị na-eche ime ihe ọjọọ obi gị gwagwa gị emeni, your mind told you not to do. Even ime business gọrọ gị ahịa self, your mind will tell you before the business na ihe a nwere ike fuck up. But email ya email the thing of fuck up na obi nkwa na ma agwa. But so what sometimes it happens. But nke njọ wụzi nke ọjọọ, ị chọrọ ime ihe ọjọọ and obi gị gwara gị na nwa ihe a bụ ihe ọjọọ. Obi gị gwara gị na ihe a bụ ihe ọjọọ, you did it. Oru echi si ma ekwentị anwa anaghị. Ekwentị nwara gị n'ebe ọ ikwere osu and ikwere ego otugo, you pay. Life, nature does not pardon. That's why if you go to Europe, here they use a symbol of judicial system bụ feminine principle. Feminine principle etinyere ihe dịka okpu ogwu n'isi, which represent the sun. That is honor imbalance with sun to judge you. All feminine principle with the spirit, which is the moon. Sun is masculine. That's why nwoke ji agba afụ ọnụ. Unu na afụ ọnụ ka ọ gbara afụ ọnụ biko no. Sun rays is the BS. Afụ ọnụ ahụ gbara with the sun ray. You got that? Pump and play. Ihe a bụ normal knowledge. Ndị ancestors anyị kwesịrị ịkụziri anyị normally. Unu achọrọ western education and the Bible and nonsense jewara. Kedu ihe mee sun ji wee nwere? Unu ama ihe ụda ray. Unu ama ihe BS. We don't know. Ma ihe o represent, ma the power of it. You don't know. You got to go? So the moon nwere ihe o represent. Oya bụ the mother. Onye nwa mụrụ ụwa. Moon is the mother. Oya ka na use when na account. Yet the born, the mother of the earth is the moon. Simple as that. Which will be pregnanted by the sun, which is the seed. And we are the mother earth because I'm one eye. I need he carries this life ahead. I need to carry the life. We need to carry it up. That's why I'm working on one to everyone because each of us to him, you must come together to tell him where more nwa is one. So the mother and father is one principle. So the feminine principle and the masculine principle. Because of this Western scientists nonsense, then divide this house. They divide the house. They divide the house and make us man and woman. You can see in a church, or you go in a mosque. Hey, I don't know. You have to do one yourself. Or you go in a church, one you go no each, one go no each. West now, ndị ọcha etetebegoro ụra. Ha na-abịazi na-emezi na-emekọzi ọnụ marazie na ihe abụzi ọbụghị ihe omiri. We are one. You must go there. You must go there to have. So all the nature share ya, moon share it. So that ị ga-emerịrị ihe a ka o nwee ike ịbanye. That's what you make go to ogologo make onwe oghere. But ihe ọbụla dị na your body dị na there. Everything in man's body is na woman. Ma mụrụ amụgo, ma ovary ha, ma clitoris ha, ma your penis yo, ma arago, ma ya ara. So ihe ọbụla ị nwere ha nwere ya. Mana onye ọbụla nweziri ihe ọ na-arụzi nke as above so below. Onye ọbụla nwere ihe ọ na osisi ọbụla ịkọ n'ụwa ọ na-epu na ọ na-epu n'elu marakwa amara o. Ichekwa na osisi na-epu n'elu ụzọ. No. Osisi na-epu na ọ na-epu n'elu. Osisi na-epu na anị ọ na-epu n'elu. So unu che na osisi na mba o nweta pụrụ utu ya na. So anyị bụ mmadụ, anyị kwesịrị ịma na anyị na-epu na na-epu n'elu. Ị nweghị ike ịzọdo okwu na na-akpọ Chukwu nọ n'eluigwe. Ọ bụ the same Chukwu ahụ nọ n'eluigwe nọkwa ebe ahụ. You don't know. Oh, the same God. This year is with you 24 hours. Isi na-achọ ya eje, ị na-achọ ya eje n'eluigwe. Onye gwara gị? Ọ nọ ebe a. Na-feed gị every day by day, feeding you, giving you food, giving you everything. Ị chọrọ ya jebe n'eluigwe ebe. Is here. Ihe na-achọ n'uke nọ n'uke a na-asị gị nọ anị. Onye ka ji kpọ ya ọdịna. I may understand the philosophy of nature. That's why we call it ordinary. O si from us pụta, o si from our ancestors pụta. Ọnụ na-ekwuru mmụọ. Ọnụ na-ekwuru mmụọ. Si n'ọnụ ha pụta, ọ bụghị n'ọnụ anyị gosi pụta. Anyị emeghị invented the words because o nwere mgbe Chukwu bi n'ụwa otu anyị si wee biri. Before they separated, bụrụzie
physical life nke anyị bụzi na before everything explode. Ọkwa sayensị ọsọ big bang. Enwere mgbe ha be here like us before the big bang, before the separation, the reality mezie form wazie the trees, form everything, form the rock, form the body, the same process everybody ji wee bịa, everybody. And today anyị na-awazi anya si ụlọ ụka. They have no information in the church, no information in the church, nothing. It's a book, literature for ndị nta akara, kindergartens. Ya bụ iji azụ ụmụazị. Ya bụ ihe iji azụ ụmụazị. Ọ nọ ebe niile, enweghị ebe ọ na-anọghọ. That is divine force, divine principle. Eke Orie Afọ Nkwọ. We represented this thing before the white man came to our land and talk nonsense. We have all these informations. All day. It's there. Till tomorrow. We have them. But you might decode something. You don't know how to decode. You can never interpret. That's the problem. So don't blame your ancestors. Blame ourselves. I get blame onwe for being inutile and stupid. Because I am onwe ihe anyị ma. Anyị bụ okooko. Anyị na-asa ahụ n'afọ. Ignorance is the problem. Who made all the ignorance? Onye mere anyị ignorance because amụọ nwata enweghị ihe ọma until obido maraba ihe. What is the type of information they gave to us? That's why we are where we are. Onye nyere anyị ya, the religion. They gave us this nonsense, and today we are nobody, and we are stupid. Who do you want to blame for your incompetence? Who do we blame for our stupidity now? Somebody must take the blame. The religion must take. Yes. Who brought religion for us? India. Now we are here today to open your... So to high for the dust too. Because mind is only covered with dust. You can... the dust to go. You rise. Any day ndị Igbo mara na ọha were the highest spiritual power in this life. From that day, ndị ọcha na-eme sport bulletproof. Until you know the coded word of bulletproof, then you come back and give me some ntombo, not chinapo and the British nonsense wine and this thing. No, ị ga-abịa ebe anya m nkwụ. Ọ bụrụ na ọ bụ na Igbo ka enweta bulletproof, unu ga-asị ya ọgbanje kugbuo ya. Unu ga-asị ajọ mmụọ unu etigbuo ya, kpọọ ya ọkụ na street. Yes, but they are selling glass for you now. Glass ịgba ya egbe ọdechi, then sell it to you, you buy. If we invent any metaphysics science, no, it's evil, occultic, egbuo ya na street. Edina na ọga egbuo n'enu. Maka gịnị? Ọkara mmadụ ọkara mmụọ na-agwọ agwọ na-afụ afụ, egbuo ha. Nwatakịrị ghọọ nnụnụ, egbuo ha ya. Unu ama ha na ya sayensị, anyị aghọzie nnụnụ na-ghọ plen na-efezi n'enu. Ọ bụrụ na Amerịka ka mmadụ ghọrọ nnụnụ, akpọrọ ya spend the billions of dollars mee more research on that person. Mana ka o si ya ghọrọ nnụnụ. Many people agọbazie nnụnụ, a na-eje ebute onwe ka isi information ịchọ ibute, ịghọ nnụnụ je bute. Nke ụnụ bụ ụnụ ofu onye ghọrọ nnụnụ na-atụ igbuo winchi. Onye ka ọ tagburu gwanụ m winchi ka ọ bụ. Ọ ghọrọ nnụnụ, o si n'elu daa. Mana common sense is not common. Enwere ike ihe a na-agwa ọ dị too deep for some people. Enwere ike some amabago jigijigi self. Enwere ike akwụkwọ adọbago some maka ha nụrụ mmadụ ghọrọ nnụnụ, ọ mmadụ ghọrọ nkịta. Mgbe ahụ anyị pere mpe a na-asị agụ na-esi ebe agụ uhuru, agụ esiri esi bụ agụ aghọrọ aghọ. If your father can say that means o nwere experience na mmadụ nwere ike ịghọ agụ aghọrọ aghọ. Mana enwere ike the knowledge is high for common man. Yes, every animal is sacred. That's why obodo ọbụla nwere ndị ha na-asọ. Uru agụ na-asọ agụ, na-enwe na-asọ enwe, na-ewi na-asọ ewi. Most of Igbo land na-asọ eke. Animals are sacred. Their spiritual power na vibrate. That's why ndị mmadụ na-eji ha achụ aja. Onweghị onye so na-achụ n'aja, but o kwesịrị ịdị n'aka the professionals ndị gba eme ya ka e nwee ike iwepụ ihe a na-ewepụ n'anụ wee rie ya, ka e were ndụ nye ndị nwe ndụ iri anụ. Ọ ka esi eme n'ụwa, ka esi eme n'eluigwe. Unu emebizi naanị unu. Don't ever spoil your land. Their power is so powerful. Their spirit is so vibrational. Ọ na-vibrate. You don't use them anyhow. He uses them anyhow. So onye ma eme ga-eme ya kwuo ihe a na-ekwu. Ọnụ wee ji wee bụrụ ọnụ mmụọ. Ọnụ ka eji eke, ọnụ ka eji arụ. Asị gị were ọnụ kpọba, a na-asị gị kpọrọ ọnụ kpọba the whole forces nọ within you. Ị na-akpọgbu ha, were iyi kpọpịa ha.
ịmụọ nke mbụ otu awụ n'ezi, ịmụọ nke bụ otu awụ n'ezi, ịgbago agbago mba, ịgbada agba mba, jaa ge mba, jaa, onweghị ihe na-eme na-aga aga, enweghị ihe na-eme na-aga aga. A sị na God of the Father, God of the Holy Spirit and God of the Son. God ọkwa ya bụ Holy Spirit. Who is the Father? ọkwa the God bụ Holy Spirit, then who is the Father again? God of the Father and God of the Holy Spirit. Nna ndị be anyị chee n'uche, God of the Father and God of the Holy Spirit. God is the Holy Spirit, then who is the Father there? That Father, who is he? So confusion dị ebe a. If God is the Holy Spirit, then that Father there, who is the Father there? A na-awụ ndị mmadụ etiri Father ti Jizọs, kpọọ Jizọs the Holy Spirit, kpọọ nke ọzọ Father. Mana ọ bụ God bụ the Holy Spirit na that's all. Ọ kwụsị na Jizọs bụ Holy Spirit na ọ bụ Father, ọ bụ Jama bụzi o represent the God. Okay, nsogbu adịghị. But how come eji nwoke Father again and Holy Spirit again nweze Son? Where is the mother? Ke the mother? Ụnụ akọzi na akụkọ a ebe nọ, ma ajụ ajụjụ m karịrị akarị, mana enwebeghị nke unu sara m. Ọzọ na ha nwere ike kọwa akụkọ ndị na-ata ọjị na ndị na-awa ọjị na ndị na-arị elu nkwụ. Ya na-ekwu ebe a bụ deeper science in that book iji n'aka ka ị gụọ ya ọfụma ghọta ya, because o nwere akụkọ a na-akọ that place. Mana unu ga-afụchakwa akụkọ ahụ, hapụ ya. Unu fụcha dị akụkọ ọ na-agbagha ya kọba ihe ọzọ. Question that. Onweghị onye si ga-eje n'ụka. Question. Have the power to question. Have the power to question. Ọ ga-eme gị mara ihe. Ask, jụọ ajụjụ. Ọ ga-eputu gị in the front, ọwụghị on the back seat. Jụọ ha why o ji wee nwee Holy Spirit and Father at the same time. If the God is the Holy Spirit, then who is the Father? It makes no sense. Who is the Father? Joseph. Oya bụ the Father. Amaghị m onye ọ bụ, because that's God of the Father, God of the Son and God of the Holy Spirit. Jesus abụrụgo the Son. Who is the Holy Spirit? Jesus is the Son. God is the Father. Who is the Holy Spirit? If the Holy Spirit we know is the Father, God, then who is the Father? Aghọtaghị m na na-agwa ụnụ ihe ọ dịka onweghị onye bere ebe a ikwu na onye na-eje ụka enweghị right ije ụka. Onye na-chi ya. Mana ihe a bịara bụ to educate our people on certain issues. So we have to nail it. We have to call the name of some certain problem demoralizing our people. Our people have been conditioned. Once you suppress an emotion or give birth to somebody, born alike, someone can say we like so born alike. Amam can say according to Oyibo. No ọbụna alike born alike. You got to go. If you are emotionally suppressed or compressed, you will born the same thing. You got the same thing. You got to go. So God, okwa na-asị unu na-asị ọwụ chi unu. Nature is chi. Ọ ya bụ the nature a na-ekwu okwu ya. Nature bụ chi. Okwa ka na-asị chi onye na-edu chi nke. Ọ ya bụ the nature. Ọ ya bụ the thing. Okwa ka ndị iberibe ụmụ nwa bekee si na we worship nature. Na ịbụ animism. Animism, I don't understand. If everything is created with God's image and likeness, and that is nature for you, so why did you kill them? Cake and these people we accuse you of worshiping animals and nature. At the same time, so in egbu animals. Has no egbu animals. But the same people na accuse you. How can you kill what you worship? Worship is to adore something. How can you kill what you adore? I don't understand you. Agwara m na okwu ndị anaghị make sense. You have been tricked. You have been bamboozled. Think about what they say, not what they taught you to think. Think about what they say. Then call you animism, that you worship animal. Worship is adore. How can you kill what you adore? If you mess with nature, you become destroyed. You don't mess with nature. Nature is feminine principle. You don't fuck with it. Nature is feminine principle. Don't fuck with nature. Nature, you must pay. If you fuck with nature, you must pay. Nature does not pardon. There is nothing like pardon.
in the kingdom of nature. That is law of cause and effect. You must pay. Ọ bụ na ime ha na ikwu ụgwọ. That's why we have to preserve and be in harmony with nature. That's why I need the institution ordinary to cultivate this land and preserve it and protect it and avoid evil in that land so that we can see the light at the end of the day. This is the word of God. Thanks be to Lord. God depend later.